Ndewo na afa m bụ kele nwa eke Adadiche ka eji mara m n'ihe onyonyo ka gara ụwa niile. Asị m ka m wetara m n'ụbọchị iketa Ebuka Obi of Zion Ministry Lagos Nigeria apụtago today wee kọwala ka ihe ministry a shiri bido. Achọrọ m ka ọ nọ ka ọ gee ntị hụ ka o si bido. Na bido a ị ga-afụ ebe Evangelist Ebuka otu si bido ya bụ Zion Ministry ka ị gee ntị. Why we are reading the book of Timothy, the book of Corinthians, the book of Deuteronomy, is because something is written down for us to read. A journey of 1,000 miles starts by a step. And we must not be careless to forget the days of little beginning. We are to give glory to God for his grace. For by strength shall no man prevail. Yes, so. And in vain is the arm of the flesh. Yes, sir. That many of you are benefiting from today all over the world. Wow. I started when I was 8 years. I started preaching the gospel. When I was 12 years, it was official. Those days, I don't know that there would be anything called Zion Ministry. Even 2009, when we started praying in desert, we never believed that there would be anything Zion. Wow. That was the last thing in my mind. Before you know what is happening, a lot of people started joining us, started giving testimony. That was how Zion Ministry. This is, as of that time, we call it desert prayer. This is Zion 2009. Wow. What will come to your mind is that this is God's doing. Wow. It's marvelous in our sight. Yes, so. This is Ebuka you see today all over the world. Look at ụmụnne m ọnụfụgo Ebuka 2009 ọ wee Ebuka ka ọ nọ n'afọ ebe a ọnụfụga ka ote Zion si bido maka ndị na-ama ka esiri ozu asị ha bụ ha cheta ichi na-abụ ngwa ka anyị na-ekirikwere ya bụ ihe onyonyo a. Wow. People will always see you, hey, is this big? But they don't know where you are coming from. Yes. What you have passed through before you get to where you are. Yes. The story of Zion Ministry. Zion 2009. 2009 in desert. Ekwe nwa na mma. This is Zion 2010. You can see that there is improvement, both spiritual and physical. This is Zion 2011. God has been making them for himself. We have never experienced setback in the ministry. Jesus. We have been experiencing Zion we move. Zion on the ekirikwu ihe m na-afọ ebe a. Ọ na-afụkwa ihe na-eme ebe a Evangelist Ebuka Obi na-emere anyị na-akọwara anyị otu Zion si bido ihe 12 years ago. 2009. Ọ na-akwụ ya. So maka ndị na-ekwu maka Zion nwara nji na akụsịkwa na asị ka hapụgodo ọnụ ka ọ na-egekwa ihe ọ na-ekwu ka hapụ ịgba ikwu okwucha ka m bịa ka mma bịa ka m kwuo okwu. Ebuka. Wow. Now you can also watch Zion 2012. Wow. Could not contain us. Iruagu could not contain us. This is a Lassa field. As of 2012. Wow. This, let people. Jesus. Look at the crowd. That's 2012. That time no social media. Oh, Jesus. That time no social media. Yes. True, no social media, yes. That is Jesus. Look at crowd. This is Zion 2013. Wow. This is Zion 2014. Every year we are progressing. Jesus. The grace has been there. Jesus. Wow. Jesus. 2014. From now on, failure shall see your Passover. Amen. See my brother. Man, I see my brother. See my brother. Body you suits. Jesus. Oh my God. 2014. This 2009, 10, 11, 12, 13 to 14. We have encountered a lot of enemies. Aye. We have encountered a lot of challenges. Jesus. We have encountered a lot of people that vow that they will not live to see us continue. But today, most of them are no more. This is Zion 2015.
Wow. Difference, no. Increasement in anointing, in grace, in population. Oh, Chineke. Nwachukwu ka ịbụ Jesus of our time. Elijah of our time. Onye this boy, onye Ebuka Obi. Aka ịhụ the video ọtọrị. Ishekuru mbọdụ biko. Permit me to show you that this is Zion 2016. You can see what God is doing. That this journey, the people are seeing all over the world. It's not something of The Bible, yeah. My song says Ugobuzo or Chake. Yeah. You can see Zion 2017. Wow. You can see the crowd. As of this time, we are not even on social media. Towards the middle of 2017 was when we joined media. Amen. Na Ugobuzo true. Zion has been pulling crowd just because we are not on media. This is Zion 2018. That 2018, we are not even serious with the media. We record with the phone. Holy Ghost! Holy Ghost! We record with phone. There are those that are on their way to mortuary without going it. In a mortuary, in the midst of dead people. Today, we cancel it in the name of Jesus. Amen. This is Zion 2019. Wow. We already on media then, but we are not serious with it. We don't know about it well. You can see the population as of 2019. For those that are saying it's just last year or last 2 years. Exactly, my brother. What I am today is the grace of God. Exactly. When there was lockdown, we have no option than engage the members online. And that was when the war started acknowledging. So this kind of person is existing. Oh. That is when Zion became known all over the world. Wow. I am still telling you that it's not because of media. It is time. The time has come for it. Yes. 2020. This is Zion 2020. Shock that land. You see? Massive love. 2021. Population, young boys and girls coming down to God. Jesus. Miracles, uncountable miracles. Wow. This is Zion 2022. Now here. This is us 2022. Permit me to show you last year, Zion 2023. Oh. This one is one you can know very well. Yes. Oh. God is great. Hallelujah. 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 And God bless you that this is Zion 2024. Wow. Ebuka. Have you people hear it? Bless you, my brother. I love you. We love you. Just continue to pray for Zion ministry. Yes. Continue to pray for Evangelist. Yes, I'm praying for you. Many lands to conquer. Yes. Jesus reigns forever. Amen. Jesus is the same yesterday. Yes. Jesus is the same today. Amen. Jesus is the same forever. Amen. Bless you, my darling. We love you. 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 We move. Go. Oburo dogu. Anadesiam. Ihe ke bụ akụkọ Evangelist Ebuka Obi kọrọ tudo atọwo m. Ọ sowole m ụwa Adadiche. Anyị nwee uri nka m ga-achọ ka m gaa ọlụ n'ebe uri a m na-aga uri gbasa Joseph. Ọ nọ marago akụkọ Joseph akọrọla n'ime akwụkwọ nsọ ke Jizọs ke Chineke. Ọ nọ matago ihe Joseph wụ na ihe ọwụ oge ikpeazụ ebe o ji bịa wụrụ onye eze. Ọ sị gịnị uri ahụ pụtara sị uwe a bụ kọleji biko mụta ihe onye Chukwu gọziri mmadụ apụghị ịkọcha ya ọ bụ jelosi ka aha bụ obere okwu. Isi ụwa bụ kọleji onye mụta ihe amaala ike ka ọtụtụ ndị nke na-ekiri ihe onyonyo a m na-eme amaala ike ka ọ mụta ihe na ihe Ebuka Obi kọwara n'ụbọchị nke taa dịka Zion Ministry, Zion Prayer Movement Outreach Lagos Nigeria ka o siri wee bido. Ọ bụrụ na ịbụ onye Nigeria ịbụkwana onye ị na-eso m mana ị maghị aghọta ihe m na-ekwu
Ebuka kọwala isi na ihe wote mmiri siri ya shiri wee bido. Amaala ike ka m sụọla nụ obere asụsụ English obere ka ọ na-aghọta maka ndị ke na-ekiri m na-aghọta asụsụ Igbo anyị. Ebuka today explain how Zion ministry started. The time they started the year 2009 to this update. So in case you are not an Igbo person here, that is what the video is all about. So the video is all about explaining and reviewing the how Zion Ministry Nigeria Lagos Nigeria started year 2020, year 2009 to this update. So ụmụnne m na-ekiri m na ama m na obi ọnụ dị ụtọ, obi dị m ụtọ ka ukwuu, ama maka ọnụnwa ọnụ ga-agba mbọ ka obi ọnụ dị ụtọ, ọ kachakwa ndị Zionet dịka na watch vidiyo nkiri ma biko were na aka tinye na share button ka ọnụ share ya ka ọnụ nwee ike dị zigara ozi a ndị nke bụ ndụ na-awụta mos na ndị nke na-emekwa na Ebuka Obi wara nji ka ha bụ ozi a ka o si ebe. Biko gbanụ mbọ ka ọnụ tesi ozi a ka ndị nke bụ ndị na-ekwu na Ebuka wụ onye arinji, ọwụ onye arinji, ihe ọ na-eme awụ ezigbo onwe ihe Chukwu dinye na ọ na-emegharị ụmụ anya site n'aha Jesu Kristi. Ka ha hụ vidio ihe onyonyo a ka emere n'ụbọchị nke taa na Zion ebe ọ na-afịa otu ka Ebuka si kọwaa ije ya na ọgwụgwọ nsọ, ije ya na amụma, ije ya na nkụzi ihe niile nke ọ na-akụzi site n'aha Jesu Kristi. Ka ọ nọ gaa ma chọọ ka ọ nọ gbasa ozi ọma, biko elekwere ka ile nna nke gị lee ka onye ọzọ nwee ike wee n'ozi a, bikos ozi a na-edere ịgbasa ụwa niile. Otu a o si agụ ụwa n'ime ka a sị na asụ mmadụ wee bụọ onye nwere ochi n'isi ịsọpụ isi n'ụkwụ. So ihe mere ndị ụfọdụ ji aghọtaghị ihe na-eme na Zion, ihe na-eme na Zion na-aghọtaghị Evangelist Ebuka Obi. Amaala ike ka ọ na-agbasa ozi ọma hụ ka esi bido na desert. Evangelist Ebuka Obi kwuru na ya makwa na ọ ga-ere ote, mana dịka o si agụ uri ọsọ ugo ya ebuzuole, ugo buzuo ọchakezie. Ọ nụpụgo ka otu ugo ya siri wee buzuo wee chakee, ọ na-emetụ ma ndị ọ na-akwesị imetụ ma ndị ọ kwesịrị imetụ. Ihe a mere ka eji na-achara ekirikirikiri zuzuzo ka ha tụọ ebe aba, mana ụmụ Zion wee chiri aka elu sị Ebuka Obi ga-adịrịrị. Ọ nụfụgo ka nwanna si wee bido, ọ bụ Ebuka Obi ka ọ na-afụ ihe a. Ọ nụfụrụ ha mere ya eze go otu ọ dị. Asị m ka Chineke na wee mezie okwu n'isi wori ya wee gbaa ya ume nye ahụ isi ike. Ọnụ nwa na-ekiri ihe nkiri a achọ m ka ọnụ nwee ike na-ekwere Ebuka Obi ekpere ọ dị Zionet onye ọbụla ma ndị nzukọ ndị ọzọ na-anụkwa ọnụ n'ụlọ Chineke na-eji obi ha na ime mmụọ na-arụ ọrụ. Ebuka nwanne ị ga-adịrịrị, anyị laikere gị, alaikere ahụrụ gị n'anya nke ukwuu. Ọ bụkwa niile meghara nji anyị nwa hụrụ gị n'anya. All the Zionet all over the world love you. We love you, Evangelist Ebuka Obi. This is oziọma. Please share. Thank you.